dabara nwanne anyị Buchi inwetere ya kpọmkwem odogwu ịma na ngwuru ya naanị ime Chineke odogwu ya gbanwee ihe niile iwe na ndụ gị ya bụ egwu dabara nke bụ eziokwu bụ anyị alaghachitakwala azụ mana na ọ bụ eziokwu doro anya nne gbarịrị ya bụ egwu nke m ajụjụ m na-abụzi ugbu a dirty mind or uche ruru unyi who is responsible onye mgbe ụfọdụ ebe anyị nwetara onwe anyị ọnọdụ situation na-eme anyị echiche anyị adị ka o kwesịrị ka ọ dị ya bịazie bụrụzi ihe ọzọ abụghị ihe anyị na-eche nke ọzọ amamụdị enyi na-eme enyi gị nwere ike mee another thing instigate into your life your mind abụrụ ihe ọzọ gị chewezie ihe na-ekwesịghị iche ha ga-ajụ gịnị bụkwanụ instigation enyi m a na-ekwu okwu ya atụnyezie gị tizie gị bụrụzie gị baa ihe na-abụghị ihe ị na-eche ndụ gị nwere ike ime gịnị ịbụ gị nke ọzọ bụrụ chai amaghị m ụdị ndị gị na ha na-eme gịnị emekọ ihe ọnọdụ ọ na-atọrọ gị asị na-agwazi gị na ọ bụghị ya ya emezie gị gị daba n'echiche abụghị ya ụfọdụ echiche durula ha mee gịnị baa n'ihe ọjọọ nke bụ eziokwu bụ na anyị lekwana ụmụ ihe ndị a anyị ewere ya bogide ekwensu ya ma na onwe ya ọ chọghị ka ime gịnị ka ime ihe ọma maka ime ihe ọma o nweghị uru o nwere n'ime ya ọ bụ mgbe ị mewere ihe ọjọọ ka ọ na-enweta gịnị uru n'ime ya ya bụ obi gị rie unyi ekwensu na-anabata ya mana ọ bụrụ obi gị rie unyi Chineke achọghị ya ọ bụ ya mere o ji chọọ ọ batala ugbu a m Chineke nye gị onye ị ga-enwe gịnị lekwasị anya batakwa ebe a gụrụ n'akwụkwọ ndị Proverb ilu isi nke 13 amaokwu nke 1 ya ọ sị gị na ezi onye omume na-eme gịnị na-eriju afọ ya sị gị n'uche onye ajọ omume na ihe na-akọnarị ya ịgwa gị eziokwu ekwensu ọ naghị adị ya mma mgbe ọbụla ị mere ezigbo ihe matakwa gị bie ndụ ọjọọ o mee gị megherie imecha onye ka a na-ata gịnwa it for you are responsible for your life gịnwa ka ndụ gị dị n'aka maka inye ekwensu ohere ya bịa megherie gị fọtọrịọ gị chewe ihe na-ekwesịghị ka iche naanị gịnị ikweghị ka Chineke bata mana ọ bụrụla na ikwerela na ọ bata ọ bụ ya bụ onye dị responsible to restore you back he will maka o desarala gị ya bụ ọnọdụ inye gị Jizọs bụ ka o mee gịnị ka ọ kpọghachi gị ka obi gị hapụkwa ime gịnị iri unyi ọ bụrụ na obi gị na-eribi unyi gị mee gịnị site taa gawa n'ihu gị chewe gịnị echiche ọma kagbuo nke ahụ bụ the dirty mind kagbuo ya God today Chineke ga-transform gị ọ transform gị ga-enwe a nice restoration ya deghachi gị ebe kwesịrị ide gịnị bụ the restoration ihe dịbụ otu ọ dị mbụ ya bịazie eme gịnị megharịa akwa ya laghachikwa ọnọdụ ahụ mere gịnị ọ dị mbụ maka o nwere ebe Chineke kere gị ka ime gịnị ka ị nọrọ ọ ga-edeghachikwa gị gịnị ebe ahụ ọzọ ya bụ allow God to restore you back ka o weghachi gị ka uche gị hapụkwa ime gịnị iri unyi maka uche ọbụla ruru unyi ị naghị enwe ọdịnihu nke dị mma nke lekwasịrị anya nke ndị iti na-akpọ future hope ọdịnihu nke lekwasịrị anya obi gị rie unyi ị gaghị enwe echiche dị mma ekwela ka ọ dị ha megịrị mochie gị maka enyi n'ọnọdụ dịka m kwuru ya na ebe ị nwetara onwe gị nwere ike ime gị ga-eme ya ekwela ka ebe ị nwetara onwe gị ma ọ bụ enyi ma ọ bụ ndị mmadụ tinye gị ihe n'ime bụ nke na-ekwesịghị gịnị ime mgbe ị lekwasịrị Chineke anya ọ ga-eme gịnị ọ ga-emere gị ọ gwụchala ya bụ naanị onye ị ga-elekwasị anya ọ bụ ya mere anyị ji si soro anyị ị na-anọgidesi ike n'isi bido n'oge amara ọ bụ ya mere o jiri bụrụ gịnị oge amara bụ nke ahụ na-eru uru gị Chineke bịa mere gị ya gị nweta ya ị na-esoro ha anyị n'oge amara ị ga na-enweta ihe pụrụ iche ị ga-eji nyere ndụ gị aka ga-eme ka ndụ gị too eto ga-eme ka ndụ gị nwee anọda gịnị ka o nwee anọda chapter nwee agba ọhụrụ nke ị ga-eji mee ihe ọ bụ ya mere o ji dị mma dịka anyị na-ekwu anyị na ha akpụkwarapụ ahụla nna n'ụlọ ọrụ anyị na ha sị m nna ozuokwalanụ agbanyeghị nnu na-adịkwa ụtọ eburukwa ya mee gịnị laa ahịa anyị mara na ọ bụ eziokwu onye sịkwanụ na ihe ọma adịghị mma ya biwe n'ihe ụtọ ụlọ chọrọ iji ya kama ndụmọdụ anyị na-enye gị bụ ebikasịla ndụ ọ bụghị ọhịa
ọ bụ naanị ọhịa bụ ebe ị nwere ike ime gịnị megherie mana ndụ dị mma ma ebizie ya ebizie n'ihi na ihe meziri emeziri a na-akpọ ya gịnị nwa mma. Igbo sịkwanụ ajụgide akwụ kapịa ọnụ mana na mgbupụ ya eruola o ruola mgbe anyị ji eme gịnị ala anyị a na-asị gị Chineke ga-eme gịnị ọ ga-edesa gị ndụ. Ọ bụ ya mere anyị ga-eji egwu evangelist Oluchi were ya pịachie ya bụ ọnọdụ nke ụbọchị taa ọ kpọrọ gịnị restoration mweghachi. Matakwa na ọ ka bụkwa m onwe m bụ Kingsley Imo Ụwọm Afrịka. Dịka anyị gwara gị soro anyị gaa na soshal midia anyị, ị ga-enweta anyị n'ihu akwụkwọ nkodo na-akpọ Facebook isi mbido na ebe ahụ. Ọ bụ na chọọ nwa nọ na-agba ama nkodo na-akpọ Twitter ị ga-enweta isi mbido. Ndị ọ dị ọsịsọ mkpọmkpọ gị ideghala ya gị zipụ nke unu na-akpọ Instagram anyị nọkwa na ya bụ ndị isi mbido. Mgbe ọbụla ị na-ahụ ka ọ na-aga kpọtụrụ anyị